agba magere nọ n'ala kpana anyị ụzụ n'oge omeze mumu abụmadeze nwajugu na-asọgbu m lọlọ ulu nye oboko eshi mofokesi na-achịrị umachi omenala na-adụmọyi ma anyị kwalitere omenala Igbo ma ọ gara agara n'ọba isiri asụm Igbo gị na-ata ata onye gụmara okoko ọsa azago onye gụmara uche na ọsa azago isi nwatakịrị onye nye gịnụ bụ aha ya ọyara Chioma gịrị ya zara Kristal Maslow biyi unuso ọbụgịnụ mbekodo nwa n'ọba gbalị ediluru nwa agbọgọ eme nwarinwe ihe n'isi ihe dị ebude ịgba nkwụ gabụ n'ọka ejeghị ije eji ma ede ego bụ ụmụnne m chi ndị ọcha nwoke na anyị ihe meghe nara anyị ihe anyị isi anyị je eji akwụkwọ ọghaba eje gbere gwaghatabe tukule n'ụlọ ebidote ụwa n'isi ndị na-akpa isi ga-amadụ ka amarụ ndị na-ege mmanya ga-amadụ ji keshi ahụ ụzọ ha nọgbede isi nke anwụ ugunu mmemme ụtọ mmanya ga-abụ 1000 anyị ise mmadụ adamago iwọcha onye bịarụ pierube ekpere egwuregwu ọnwa kpowu anyị laga ọnọdụ ezi mmadụ na nọbe na neg ọhabisi nwatakịrị onye bụ mbekwa anyị golere gị ịta gị ya ọmarụ na ha bụ na Enugu na ha bụ na Abuja na ha bụ na Lagos ka ọ bụ abụ ọrụ ahụ agbara ezinụlọ sukote ọ bụghị be papa shire ọ bụrụ be mama shire ụmụ malekara onwe ha na ha ga na-ekpuchi onwe ha n'okporo afta ịsa anyị na-eme onwe esa ịmadụrụ ebe onwe esa ịmadụrụ ka ndị Igbo si agọ nwa ha na emeji ọhụrụ ịmadụrụ mgbaji eriji ọhụụ na mmiri ọnwa na mbigo ọnwa ịmadụrụ ka esi amị ọnwa laga otobo na-aba ego amagị na-echi n'ụsọ ọbụgịnụ megodo nwa nọ agbelu ndị be anyị mesimenisi kwalite manya ya mara anyị akịrịde nwukwezi manya dalaga n'azụ kwalite odobendụ omenala mụrụ ndị ọga